kwụsị ime gịnị ịgba bọọlụ biko laa gịnị ezumike nka lee ezumike nka uche o nwaanyị ọma n'ala anyị ntọrọ ụmụ akwụkwọ na steeti Ọyọ ndị agha elu ala anyị ezipụrụ ụgbọelu ga-ebu agha megide ndị oyi ọha egwu terọrist anụmakụ onye amacha o mere eme na ụwa ka ọ dị Dati Baba Ahmed bụ osote Peter Obi na ntụliaka elu onye isi ala afọ 2023 mere n'ala anyị agwala Atiku na ọ bụrụ na ọ kwadoro Peter Obi na ntụliaka elu afọ 2023 na ọ kara inweta mmeri na ntụliaka elu afọ 2027 nke ahụ ị na-ekwu gbasara gị maka na Atiku enweghị time ịbịa kwadowe mmadụ ihe Atiku ma bụ every election ọ ga-apụtarịrị na o so mee gịnị o so zọọ ya so nke ahụ ị na-akọ Dati Baba Ahmed ọ gbasara gị ihe Atiku ma bụ every presidential election o so zọọ ya. It's either you support him or you back out. Okay. Onye isi ala Bola Tinubu apụtala kwuo na ya nwa agaghị achịliere ndị oyi ọha egwu terrorists aka elu na omekata n'ụwa achịliere sọrịnda ara ndị ọkpa egbe bandit na nke ahụ agaghị eme na ya na ha ga-ahụ gịnị isi ya. Yes. N'aka ihe a ka onye isi ala Bola Tinubu kwuru. Ụfọdụ ndị asị ọ bụ otu a ka isi ekwu na o nwere mgbe i kwekwara anyị nkwa na anyị ga-eme ọkụ latrik ma ịbaa n'ọkwa ọchịchị tuturu ugbu a eji ole nne gị kọkọrọrọ m o nwere mgbe i kwere anyị nkwa na ịbaa n'ọkwa ọchịchị a ga-enwe employment a ga-enwe ọrụ tuturu ugbu a eji ole nne gị kọkọrọrọ m o nwere mgbe i kwere anyị nkwa na ịbaa n'ọkwa ọchịchị ihe isi ike ga-agbabi ka mmiri mana nke ugbu a kala njọ n'ihi ya ị na-ekpe nkwa ndị Naijiria ewere otu anya na-ele gị you know ya dịcha ka nkwa dịkacha ka nkwa uche kwere Clara otu uche kwere mụ ya dịcha ka nkwa otu nwoke ọgwụ kwere Clara ya dịcha ka nkwa uche kwere mụ. Don't call my name. Is you anwakwala nwa uche ọ gị zere m ọchọm chọma m onye na-achọ m chọma m okwu afa ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede ọchịchị etiti Naịjirịa emechala ụmụafọ Naịjirịa dị na mba South Africa nnyocha ma dịzie njikere isi na ya bụ mba South Africa bulọta ha n'ala anyị bụ Naịjirịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 ya bụ ntụliaka elu praịmarị eji họpụta Atiku dịka onye ga-eji ọkọlọtọ otu pati African Democratic Congress azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 enyeghị m afọ ojuju ka onye bụbu onye minista na-ahụ maka ndị ntorobịa na egwuregwu n'ala anyị bụ Solomon Dalong kwuru na-ekpere na Tinubu ekpere ka Chineke nyekwuo ya amamihe na ikike ọ ga-eji achị ala anyị bụ Naịjirịa ka gọvanọ steeti Edo bụ Monday Okpebelo gbara ndị ozi Chineke enwere n'ala anyị. Ndị ọkpa egbe bandit awakpola ma gbuo mmadụ 4 ma tọrọkpuo ọtụtụ ndị na-eme njem na steeti Zamfara bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka ndị uwe ojii akparala ndị ahụ tọrọla nwanne nwaanyị onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu na ụmụ ejima ya 2 amanyere m amanye imewe ihe ejije fim ka Ọsọfịa ji eme ihe ejije Nollywood kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na agụmakwụkwọ dị oke mkpa n'ibu agha megide ndị ọkpa egbe bandits na ndị oyi ọha egwu terrorists ka onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ Christopher Musa na gọvanọ steeti Kano bụ Basani kwuru
achụọla nwa amadi gbabura otu egwuregwu bọọlụ Manchester United bọọlụ bụ Robin van Persie dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ Feyenoord bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye ga-ebute m nsogbu n'etiti mụ na Peter Obi ka Dati Baba Ahmed kwuru. Enwetara m tiketi iji azọ ọkwa ịnọchite anya ndị be m site n'aka Chineke nakwa n'enyemaka ndị be m. Aha m anaghị ada ụda n'ọchịchị Tinubu ka Ndume kwuru. Anyị ṅụrụ iyi oge anyị na-ehiwe otu pati African Democratic Congress bụ ADC ka onye bụbu onye minista hụrụ maka ndị ntorobịa na egwuregwu n'ala anyị bụ Solomon Dalong kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuli aka elu onye isi ala afọ 2027 bụ nke ga-adị n'etiti Tinubu, Atiku na Peter Obi ga-esi ike dịka mgba WWE ka Ndume kwuru. 2027 ezigbote iwe na-ewe ndị Naịjirịa ka Ndume kwukwara. Iyi ọha egwu bụ terorizm ma chie ịgba ọkada na steeti Lagos. Onye ọbụla unu jidere gbara ọkada na steeti Lagos tụọnụ ya mkpọrọ afọ 30 30 years imprisonment ka Primate Ayodele gbara gọọmenti steeti Lagos. Primate Ayodele amachie ndị ịgba ọkada enwere ọrụ ọzọ ọwụghị machi ha wụ mkpa. You reach to ask. Enwere ọrụ ọzọ unu ga-enye ha ọzọ dịka ibe ya wee bụrụ ị na-akọwa na amachi ịgba ọkada ntọrọ mmadụ ala na Lagos na anaghịzi eji moto atọrọ mmadụ. Ị na-achọ ịkọwara anyị Primate Ayodele na anaghị eji ụgbọala atọrọ mmadụ. One chance niile anaghị ọtụ na steeti Lagos ọwụ ụgbọala ka eji eme. Na steeti ime ebe a na-anaghị agba ọkada n'ime Owerri ọwa anaghị eji ụgbọala akpa mkpamkpa n'ihi ihe echechaghị m na ọkada wụ nsogbu. Ị na-amachikwa ọkada gị kewapụtara ndị ohere ọrụ maka na ịmachie ha mgbe ahụ ka nke bụ ọnọdụ enweghị nchekwa ga-atọpụ ọgọdọ gbara ọtọ na Lagos. Uche Ndume ekwuola ọtụtụ okwu na nso nso ya kwupụ ya ekwuchie asị ntuli aka elu onye isi ala afọ 2027 bụ nke ga-adị n'etiti Tinubu, Atiku na Peter Obi na ọ ga-esi ike ka mgba WWE. Gịnị ka a na-atọ? Undertaker na John Cena. Asị ngwa osule enye onye ọbụla ngwa osule mana ọ ga-esikwa ike. Gịnị ka a na-akọ ihe a? Apụkwa ọsọ ga-adị tough. Ọ ga-esi ezigbo ike onye ọbụla ka ajọ n'ome. Ọ ga-adị ezigbo tough. Otu ndị masịkwa na gị 2027 ezigbote iwe na-ewe ndị Naịjirịa. That is the lie. Ọ dị egwu nye ndị na-amaghị onye bụbu onye minista n'oge ọchịchị Buhari. Onye bụbu onye minista na-ahụ maka ndị ntorobịa na egwuregwu n'ala anyị bụ Solomon Dalong apụtala kwuo na ha ṅụrụ iyi oge ha na-ehiwe otu pati African Democratic Congress bụ ADC. Amaghị m ma Peter Obi oso ṅụọ, amaghị m ma Kwankwaso osomegene ṅụọ mana ka ọ dị Solomon Dalong apụtala kọwa aka nsugbe kwuo na ha tekuru otu ha ṅụrụ iyi. Ọ ga-akwụkwọ otu anyị teki mere Amechi ji na-aba mba niile ọbara oge kwịghọtara. Ọ dị egwu nwaanyị ọma. Obovuori gakwa ya ndị ha na-akpọ Dati Baba Ahmed kedu nke ị chọrọ Okpebelo thank you. Aha oje ime ịkpọ ya ji adịcha ya. Nwanne gị nwoke onye village unu Uche mmanya si Mbaise ha social ha ji Uche nsogbu adị. Ọ si na ya Okpebelo Okpebelo ugbua ka onye a na-ekwu maka ya Sunday Igbo hụwa onye mmanya ọkwa ya. Uche ọ gịnị nwere ihe dị njọ dị na ya. Asọ onye ọha ji nwunye ya si ihe a Clara gaa n'ihu gị na-akọ Uche asọ ekpewere onye isi ala ekpere na ndị na-ekpewechara ndị okpukperechi ndị ozi Chineke afa ya wee ekpere n'isi Tinubu ka Chineke nye ya amamihe tụziere ya aka otu o si
ahazi ala anyị bụ Nigeria ndị a na-ekpe ekpere a ga-enyekwa ha nri ịma nsogbu anyị na-enwe n'obodo anyị abụ Nigeria bụ na ihe niile na-ekpe ịma anyị chere na ihe niile wee ekpere abịa gbaa gburugburu ụwa Nigeria socha na ndị ka ekpe ekpere ị ga-ekpete ịma na ihe anyị na-ekpe etu a ka ọ dị ilegharị anya n'akụkụ ebe ahụ ị nọ ugbu a ị ga-ahụ ụlọ ụka abụọ ma ọ atọ nọ gburugburu gị ama m na aghọta ihe anyị na-ekpekwa ọ ka nkụ mana ajụjụ wee bụrụ ihe ndị anyị na-ekpekwa ọ na-amịtakwa mkpụrụ ama m na aghọta maka na ebe ị nọ na-ekpere ndị na-enweghị obi ịgbanwe ekpere kedu ka isi chee na ekpere ahụ ga-arụ ọrụ ndị na-amaghị ede ma ị na-ekpere ha ekpere ma ị naghị ekpere ha ekpere kedu ka isi chee na ọ ga-eme gịnị ọ ga-arụ ọrụ ị na-asịkwa na okpewere ha ekpere akwa onye riju afọ ya bịa mewe fasting ihe niile anyị na-ekpere nọ n'aka gọọmenti anyị anyị ekpele ekpere ihe niile anyị na-ekpe ekpere ya nọ n'aka gịnị gọọmenti anyị mana ejichiere ha ya kparịkịtịm rie ọnụ gị na-akọ kpewe ekpere ọ dị ego ike gara ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch ndị anyị ala anyị agaala aka ka egbe penwụrụ mmadụ 5 ji atụpenye ndị ọkpa egbe bandit azụ na steeti Niger bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị agha ala anyị apịnwụrụ na mmadụ 3 ji ere egbe na steeti Abia napụta ha ọtụtụ egbe ha ji ere Iyabo Obasanjo bụ nwa nwaanyị akachiburu ala anyị n'oge gara aga bụ Olusegun Obasanjo agbahapụla otu pati APC bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na iwu ka ọ bụ na a ga-agbarịrị n'anwụ ndị niile na-akwado iyi ọha egwu bụ terorizm n'ala anyị ka akpabie okporo ya bụ mmadụ dị 416 416 people atọrọ na steeti Borno emerela onwe ha dịka o mechara ọnwa ole na ole ndị agha ala anyị egbochiela ndị ntọrọ mmadụ chọrọ ịtọrọ ndị mmadụ na steeti Plateau nakwa na steeti Kaduna ma zọpụta mmadụ 10 ha chọrọ ịtọrọ ọzọkwa ịma ka ọ dị n'ụbọchị ụnyaahụ ka ndị uwe ojii nọ wee pụta na-akọrọ anyị na ha azọpụtala nwanne nwaanyị onye bụbu onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị bụ Adebayo Adelabu zọpụtakwa ụmụ ejima ya nke a mere ndị Naijiria ji wee sị ọkwa maka na ọwụ ọtụtụ ndị mmadụ chịrị ọchị o enwekwara ihe onyonyo ahụ ọ dị ego ka anyị gbabiwe ebe ahụ ka anyị gbabiwe ka anyị rest our case ndị uwe ojii asụwọ ngọ into action ozugbo zọpụta ndị nka ama mgbe na-aghọta Chineke emeela na ha apụtala ma n'aka ahụ ha ji sụwọ ngọ into action si ha jikwa otu aka ahụ sụwọ ngọ kwa maọbụ swing maọbụ swang into action jee zọpụtakwa ndị atọrọ na steeti Ọyọ icho iwu ka ọ bụ na a ga-agbarịrị n'anwụ ndị niile na-akwado ndị oyi ọha egwu terrorist n'ala anyị ka kpabie okwu uche enwekwala onye Igbo hụ kwukwara otu ihe ahụ ka anyị na-elenụ ha ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị elebanye anya bụ oke ọnụ ego eji erezi mmanụ gaasị eji esi nri n'ala anyị wee na-ajụ gị sị gịnị medere ka ndị Naijiria ji anabata ihe niile na-agbanyeghị na ya bụ ihe na-echi ha ọnụ n'ala nọrọ ebe ahụ emela ngagharị anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadar. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Anyị nwetara ihe nrita nde naira 25 n'ọnwa Maachị gara aga nke afọ anyị nọ n'ime ya, tinyekwara ndị ọzọ nwetara ihe nrita 1 nde naira iche n'otu ọnwa Maachị ahụ nke afọ anyị nọ n'ime ya. Ị nwekwara ike isonyekwa na ndị ga-enweta ihe nrita na nke ugbu a. Ihe nrita nke mbụ nde naira 10 Echo FM.
FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. nrita kwa ọnwa bụ 100 naira. Lee etu ị ga-esi soro na So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. On me, I'm on fire. All eyes on me, oh yo, I'm on fire. Body is banging, I'm on fire. Skin is all out, I'm on fire. My energy on high tension, I'm on fire. Thank you, dimension, I'm on fire. I can live my life for all my friends, I don't send them back. So what else are you looking for? We have all the shows and programs. N'oge ụmụ anụmanụ mgbe ụmụ anụmanụ kpọrọ oku si na ha ga-enwe ọgbakọ eyiela ha ụbọchị a ga-enwe ya bụ ọgbakọ abịakwute oke ọkpa si ya oke ọkpa o anyị ga-enwe ọgbakọ oke ọkpa si ha ji wekene ha si ya ọ dị oke mkpa na ịnọ n'ọgbakọ a ka anyị kapịa okwu ọnụ oke ọkpa si ha leave me alone anaghị m aga unu gawa ihe ọbụla unu kwutere aide ha si nsogbu adịghị ụmụ anụmanụ agaziela ọgbakọ kpebie na arụ na-eme n'obodo na n'ihi ya ha ga-achụ aja mana onye ga-ewepụta ndụ ya ka ejiri ya chụọ gịnị aja ahụ ele mbe anya mbesi mụnwa nọ n'ọgbakọ a ka unu ga-eji achụ aja ọ gaghị ere ụnụ ele mgbere asị mba o ele nkapị si mi no na amami na wata asizie well ebe ọ bụ na ọ dịla otu ahụ onweghị onye chọrọ ka eji ya mee gịnị chụọ aja anyị ga-eji oke ọkpa achụ ya jeenu jegba ya n'ọgwụ ihe a kpetere n'ikpe ọ bụ ọnọdụ ndị Naijiria hụtara onwe ha n'ime ya oyi ya si Nigerians a na-amị ego ha oyex ọkpa amịrị 450 etetere m n'abalị amịam ya na 450 from my account asị na ọ bụ federal government duty ka ogene 450 disappeared from my account ya dị ihe akọ cheka ncheki ama ma aga m enweta oyibo asụọra m mana nchịkọta okwu wee bụrụ amịpụrụ 450 naira na akaụntụ m tororo m federal gọọmenti o nyere gị enye amịrị amị amịrị gịnị amị ihe ọbụla emere Nigerians dị ha mma ihe ọbụla emere anyị dị anyị mma ihe iji azụbu 1,000 iru asị gị na 100,000 we are okay nobody is talking onwe onye na-ekwu ọ bụ otu ọbụla ọ masịrị anyị ka anyị megbanụ ya otu ahụ ka anyị ma na-ejiwenụ ya
just like that. Ebe mana ka m gwa gị, ọ nwere otu oyi nwoke kpọrọ m na mba ofesi. Ime ihe ọ gwara m, ọ si tupu mba ahụ na-etinye ego n'ọnụ ihe a na-erebe ihe, a ga-ebu ụzọ mee ya ka o doo anya ihe mere ha ji adị ego na that product. Nke mbụ, ha ga-akọwa ma o nwere ihe ha adịrị nutrient ma ọ bụ ikekwe nwere ihe ha adịrị na that product dị iche. Ha chere na ọ ga-adịkwu mma n'ahụ ụmụ mmadụ. Ọ bụ ihe mere ha ji si ngwa ka adịkwa 50 naira n'elu ego a na-erebu ya ere. Ya odokwa n'ụlọ anya na-ekwe ihe tile eji tinye ya wụrụ na a na-ewepụkwa na-ewepụ asị anyị wepụrụ ihe a. Ọ bụ ihe mere ha ji si ka anyị wepụkwa gịnị ego. Leenụ mba emeziri emezi. Ihe a wụ obodo na-arụ ọrụ dịka Chineke si wee chọọ. Mana nke anyị ebe a, ọ faya anyị na-ekpe faya elu nwere ọkụ ala nwere ọkụ elu nwere ọkụ. Eji ole nne gị kọkọrọrọ m igirigi. Gịnị mediri ka ndị Naịjirịa ji anabata ihe niile na-agbanyeghị na ya bụ ihe na-echi ha ọnụ n'ala? Ya bụrụ na ị mere ọsịsa, bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. o wee bụrụ ya. Ị bọọla chi. Nzuko. Ụtụtụ ọma. Gị na Uchenna Clever na-ekwu ndewo. Uchewa God. Adị m mma. Mmadụ ka a na-arịa. Mmadụ ka a na-arịa. Bọọla chi. Ịhụnanụ gba na Amerịka na-arịa. O nwere onye mkpọgada akpọzi ya. Ịhụnanụ gba na Amerịka na-arịa. Akpọwata onye ọzọ kpọwa onye ọzọ. Ya dịrị na mma. Clara. Hapụ iji star bụ Uchenna. Hapụ iji star bụ ya. Thank you. Uchenna, ego ahụ ị ga-eji azụrụ igwe ji azụrụ meshin. Ka ga-akwọta ya gbata gị kwala ya fekwuru igwe. Ka ọ baa ka igwe ka meshin abana gị dị uru. Azụkwara na igwe ọrịa nga ndị esi gabata mere ya. Tatụzọ meshin. Ijima gị kwọrọ ya. Ghọtara ebe m na-eje. Ya dịrị na mma. Ka anyị ka ọ na-ebi anya anyị gara. Chief mmadụ ka na-arịa. Anyị nọ n'ụlọ mana Tinubu otie n'anya okwe mana anyị nkwa. A ga-eme nke. Ndị kemgbe okwere eleka o mekwere ọ ga-ejikwa ha na ha ga-achịrị ndị aka elu. Kemgbe okwere ejidere maka deweghị n'ime ọhịa ha na-ata ahụ na-asọfe. Ele ihe o mere kemgbe ahụ. Ya rugbe ya na-agwa anyị na ya ga-achịrị mma aka elu. Ebe m na-eje at least ndị nke okwere kwa ọ bụrụ na ọ nwere nke o mere makwuo nke ugbu a obi eshie na anyị ike. Ya ọ na-ekwenyewu nkwa ọkụkọ ọkpakpụkpọrọ nnekwu akpa m ga-akpọrọ gị ọ nkwa ọ na-ekwenye. Ngwa anyị jiri nke ugbu a lewenye ya nọ maka chita adị mmawa aha mmadụ anyị lewere ma ọ ga obilienu ka ọ chetara n'ụra ka ọsọ ụmụaka arụ n'ime ahụ dịbiri mụ na nwe m nọ ebe ahụ ha ọwụ m ma beta ọ na-ewuta m ọsị ka m na n'ihe a na-eme zọpụtagodo ụmụaka ndị ataga ahụhụ n'ime ọhịa na wetara ebe m na-eje ya bilie ọwụghị ịchụwa 2027 ọkwenye dị ndụ ya chụwa 2027 ihe mmụọ chief mmadụ karịa nwere ya gadere unu gaziri gị. Ị bọọla chi. ezigbo mmadụ olu ya na-azụ ụda n'igwe okwu Nwana ya eze na-ata nja aba ya gazie. ọ mmenu odogwu na redio Clara Waka ọcha. Ị bọọla chi. Mmadụ ka a na-aya ọgbụgba mgbanwe ụrụ ya wagụwa ọnwụ. Harakwala ndị hapụ ndị. Aka bụkwa nwa na ya eze na-ata nja aba. Nna m ihe a na-ekwu okwu ya ihe ahụ ihe ma ndị Naịjirịa ahụ onye bụrụ ozu onye ọzọ ndị ọzọ ejikere gawa ahịa mgbe na ọgwụ ya nọ n'obodo a ọ gbasara m ị na-agbasakwa gị na-agwakwa gị n'ime gị na-agwụkwa n'ime ya oge ruo mgbe onye ọbụla ga-ebutakwala kwuo ọgwụ ị ga-eme otu ka eji gas otu puku naira abụọ na ụma obiọma na-akpakwa anyị obiọma na-akpa anyị anyị na-ekwokwu aka na-ekwokwu ime ntuli aka elu na-ekwu ọyọma ndị etubuja stand onye na-akpọda akụkọ akụkọ ọ dị egwu. mmanụ ụgbọala ekpe nkịta esi nri na-ekwu iwe na-enwe m na-enwe m aka bụ nwa na ya ezi na-ata nje aba ndewo ya gaziere gị nwa na ya eze na-ata nje aba. Ị mana rukwa ugbu a nwaanyị ọma ọchịchị etiti ọ pụtala kọwara anyị ihe mere mmanụ gas eji ere ya oke ọnụ. Ọwa asị ngwanụ ọ ga-ebelata we are working on nothing and Nigerians are okay.
Nigerians are comfortable. Ama me na aghọta mana ọwụ na-akpa mmadụ ka ọ na-esi apụta. Without gas ọtụtụ ndị mmadụ agaghị esi nri. Gas mmanụ ụgbọala 1450 ime village a na-erecha 2000 ma otu lita 1350 otu lita. Our highest currency enweghị ike igotere gị otu lita gịnị mmanụ ụgbọala. Erewala gas close to 2000, more than that. Yet nothing like official statement. Biko adịghị ama. We are working on this. Lee ihe mere o ji laa. Lee ihe anyị na-eme iji hụ na ebelatara ya. Nigerians biko ịma na ọchịchị etiti ọkwa ọrụ gị adị ego na mmanụ gas iji hụ na ndị Nigeria gotere ya. Ọ bụ ihe a na-akpọ subsidy ọgwọ. But na Nigeria subsidy wo gịnị crime. Arụ ka ọgwọ. Yes, ezigbote arụ ka o mere gịnị ka ọ bụ. Obi ha wee iwepụ ya ego na-abata, nnukwu ego na-abata, mana ego ahụ na-abata go-see ya. Asị anyị mewa sacrifice. Okpebelụsa ikpe wee ekpere. Igirigi. Mama n'idiri ekpere ahụ, kpewara m ekpere. Nwaanyị ọma. Ndị ekpere akarịa m. Ekwesịghị ekpere m ekpere. Nke gị n'idiri fasting. Ekwesịghị adịa fasting. Comrade Ompadek Chidozie nwe osisi ụmụọka nnọọ ha ji ọsọ ụmụọka n'Igbo the most peaceful community enwere na steeti ime ọsị ọwụ ihe jọgburu onwe ya na ndị Nigeria ụfọdụ anyị ndị ụjọ. N'ọnwa obodo anyị hụtara onwe anyị n'ime ebe everything goes. Oso oge eruola mgbe ndị Nigeria ndị a nọ dị frustrated ga-eteta n'ụra mee ihe a tụrụ anya n'aka ha. Si ndị evil politicians ndị a enough is again enough. Ha kwesịrị ịdị na-ahụta anyị dịka ewu. Isaac Ude ọsọ uche na Clara ụtụtụ ọma na anyị na-arụ ọrụ dị mma na ijisi ike na Nigeria nke ugbu a o mebigo. Ọ dị egbe. Ajelu Grace ọ sị nke wụ worst na ndị a mere adjust dị amita. Eziokwu uche o. Agbara m ihe agara m ịgba gas. Uche ihe agbaghara m. Ikuku. Chineke ekwekwala ihe ọjọọ. Ọ sị ihe a obodo anyị hụtara onwe anyị n'ime ya. Calvin Chimezie so ụtụtụ ọma uche na Igbo ho na Clara Okpebelu. Ọ na-agọrọ anyị ọfụ izu ụka ọma ọsị Chineke nyere anyị aka n'obodo a. Godsi na ọchụ ụbasa ụtụtụ ọma uche ọsọ ọ dị egwu. Na ike agwụla gịnị obodo a. Daddy Josie Ọgbakọ. Ọ sị ọnụ ego eji ere mmanụ gaasị na-agbago ka taa ka iche nwede onye na-ekwu okwu. Na anyị anabatala ya. Maka na ikwu nke ahụ gbasara gị. Ọ sịrị regardless a na-eregodi ya 5k we dey. Ọ naanị gị nọ. Naanị gị nọ n'obi m ehi 5k. Erekwala 5k. Abego. Dr. Mrs. Mmole Barasi Owere. Ọ sị fuel 14, kerosene 2000, gas 2000. Kedu dị ihe hope common man n'obodo a? Chinefo ihe isi ike na-akawapụ njọ and I dịkwanụ comfortable. Ngwalenu kerosene 2000. Dr. Mrs. Mma wee na-ajụsị kedu ka anyị si ruo n'oge a? Ọ sị enu Nigeria na ọ dị possible. Ya gaziere gị nọ Dr. Mrs. Mma ole bara ịbọọla chie. Abọọla uche na Clara. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Chineke kpeziere m nọ n'aha Jizọs. Amen. Onye nna ya kwugawo Ugochukwu from Nnaze. Okay. Nnaze. Biko achị ihe karịa ada ụfọdụ aka. Okay. Ebe prezident Shayawu prezident Nigeria wu Tinubu nọ ihe ọjọọ na-eme ya gba nkịtị. Akwụkwọ nsọ kwuru sị when the righteous is in power the people will rejoice. And when the wicked is in power the people will cry. And ihe wu ihe ndị anyị hụga now. A na-atụrụ ndị mmanụ na-repu ndị repuga egbu ndị egbuga enwebe mmanụ mere for one day nwoke afọ a anyị biko lee na-eweli kwa ga-eji tackle all these situations. The other time ka m nụrụ nwa anọ that 6 years eji egbe tụga ya gbuo nwaakịrị na-ebe mere ni that mama ji be akwa lay calls on Tinubu na nwaanyị ya ma onye isi ndị ụka ma achọghị ebe ahụ anyị ya wụ ihe ọjọọ jọgburu onwe ya mana anyị kwesịrị ịnụ mee imagine ụmụaka ndị a tụrụ ga and majority wụ ụmụ nwaanyị chịkọlata ịnụ abịa kpọrọ nwa na ndị a na-erepụ nwu
eji nwa asị bluefin mmanụ Chineke kere nwa ndị mmanụ kere a na-eyuzu nwụ ndị Fulani bịa na-akpọrọ Boko Haram akpọrọ nwụ a na-eme ka ụmụaka anyị nụrụ anyị do here very well anyị ndị na-ekpe ekpere anaghị ekpe ekpere concerning this ọ naghị emetụ dị anyị chacha onye ọbụla ekwuru asị na ọwụ AI dịkwu asị na ọwụ AI nobody cares about it. Ndewo ya gaziere gị n'ihe wutere gị oge ọ ga-awọrọ ha AI tutu ya eme ha onye si AI mgbe o mere gị ya wụọ AB gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Baboti Owelu si Urata. Ọ sị ụtụtụ ọma Uchenna na Clara ọ sị otu himo na ala ya bụ Nigeria na-enweghị iwu na-achị anyị ọ dịcha ka onweghị iwu ọsọ na onwe iwu na China ndị ndu anyị ha nọ nto bịa nnọọ na-amaburu ego ebe ndị a na-achị ji eze ekpe ekwere ọ sịtụ ruo mgbe anyị ga-abịa nnọọ kwụnyere nwaanyị ugwu mee ihe iwu kwuru mgbe aka ala anyị ga-adị mma. O wee bụrụ ya gaziri gị n'ọba boti si Owelu Urata zibata ozi ya koodu Igbo mere nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7. So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.
So what else are you looking for? We have all the shows and programs to keep you entertained and informed as you navigate your day. Keep your radio dial locked on Echo FM 100.7. Don't touch your radio dial. Yo, what's up? Baby, let's go. Echo FM. Don't touch that dial. We are the fresh news people. Echo FM 100.7.